Hey, ndị be abịa kwanu ka unu nụrụ ife mere ebe anụnwa na nwaanyị unu fụrụ kịta anụnwa yi white wee na-eti mgbu na-ebe akwa n'oke ọnụ nọọ na-akọwa na nwatakịrị nwaanyị a na-ayị ala n'ọkwọ nwa ya nwaanyị na afọ anya bụ onye nke a na-ayị ala bụ Chinwendu na Chinwendu jere akwụkwọ since last year December na ọ natazikwa skuulu o jere nọọsinsi ahụ ka fa nọkwanụ wee na-achọgharị ya bụ Chinwendu na fa afụrụ ya na fa ejego ebe niile ma n'aka ndị uwe ojii na-achọgharị ya na fa afụlọzikwa ya even sef na fa amadị na fa ka ya afụkwa ya ọzọ n'ọkwa nke onu furu obu moto kịta wee bulu adị ya nwaanyị fa na-abụ wee na-agba n'okporo ụzọ wee nezie anya wee fụ onye anụnwa ya dị ka onye ala fa na-asị mba na ife a bụ Chinwendu n'ọnwa fa nwaanyị fa wee kwụsị moto o wee bụ n'ọnwa fa nwaanyị fa na-achọgharị since last year December n'ọnya nwada ife nwaanyị wee na-eti mkpu na-ebe akwa si na nwa ya nwaanyị bụ Chinwendu na ọtacha n'ahụ na-ebe na-ekene Chineke si ekene dịrị ya ka esi wee fụ Chinwendu ndị mmadụ juo ebe a na-ajụ ya na ọnwa ya osifa n'ọkwọ nwa ya na afọ ya bụ Chinwendu n'ọkwa since last year ka fa bido chọgharịbịa na o jele akwụkwọ na ọ natazikwa skuulu o jele ọzọ unu nekwanụ Chinwendu anya unu ya ama na ya bụ ife nwaanyị na-ekwu bụkwa n'eziokwu maka na isi Chinwendu na o tobekwana hinne na ife anụnwa bụkwa n'isi last year ahụ ka ọ ka bụ na ọ gbubekwa n'isi ọzọ nwaanyị wee na-ebe si na nwa ya nwaanyị erucha n'unyi na akwa ya eruchago unyi na-ebe na-amakọ nwa ya nwaanyị ụna afụgo na enweghị ife dịka nne o nwere onye ọya abụọ bụrụ kịta ọ na-asọ Chinwendu si na ọ tanughi atụ na ọ wụnughi ahụ na ọ na-esi isi ka ejegodu wuo ya ahụ bifo fa amakọọ ya mana nne ya na nwanne ya nwaanyị bụkwa na-adafa nwaanyị fa asọghị ya fa nọ na-amakọ ya wuti akwa unu furu buso unyi na-agbanyekwa unu owubeghị ahụ na-agbanyekwa unu ọya desi isi fọchọ onye ala ya desi isi since last year ka a na-achụ ya ọta ha atụ ọwụ ha ahụ ụna ama ka ọnọdụ ya dị mana nne bụ nne ebe ọbụla ijelu ma ijelu be dibịa ma ijelu ụka mmadụ wee sị ụnọ nne unu emewu ikwekwa na gbawakwa na onye agha afụlọkwa n'anya ọdụ unu ka ọ na ọ bụla onye ọzọ furu Chinwendu mara onye agha ya amakụ ya oye eru ya nso oye ejide di ya n'aka ọkwọ ya da asọ ya oyi mana nne ya na nwanne ya nwaanyị asọghị ya oyi fa na-amakụ ya ntu anụnwa ọdụ iji wee gosi unu na ọbara siri ike karịcha ife ọbụla a na-eme n'ụwa anụnwa ọkwa nke nnozi ka m wetara na amakwa nna vidio va n'ọdụ na copyright ka asị ka m tinyere unu gekwana ka nwaanyị mmadụ si eti mkpu na-ekene Chineke na-asị ya ekene dịrị ya ka o mechara wee fụ nwa ya nwaanyị na fa amakwa na fa ka ya afụ Chinwendu ọzọ ọdụ unu ka ogini du mere Chinwendu bikonu onye jere akwụkwọ ọ natazi ọdụ unu ka nju ọfịa jụrụ ya ọfịa dị n'ụzọ ebe anụnwa ịma na ọ bụrụ na ba ya sị na ị na-aga n'ụzọ onwe ife a na-akpọ nju ọfịa ọ tụsaghị n'ahụ ị na-akpuo ọfịa ị na-agagheri ya amazi ụzọ bonu onwezidori onye ya ama kọnte ọ na-achọta ka ọdụ unu ka ndị mmadụ kụrụ ya ara ka ọdụ unu ka ala dị ya n'ahụ ka ọdụ unu ka ogini o nwere ndị gbujie wee lekwa ọgwụ hapụzie ya ọ na-agagheri hei unu afụgo n'afịa Chinwendu na Ọchukwu nwe ndụ ya na ọ bụ ọkwa mmadụ nwe ndụ ya na-akụ fecha ọ daala awụ tangod ka nne ya fụrụ ya ọ kpọrọ ya naruo ofe awụọ ya ahụ kpojegodi ya n'ụlọ ọgwụ enene ya ahụ nye ya ọgwụgwọ nsọ ọ marụzie ebe ọ ya akpọkwanụ nwa ya jee ka a mara ife mere ya marụ ka o si mee ọ kpọrọ nwa ya jee ka a zọtakwana ya ndụ zọtakwana ya ahụ isi ike ya ọkwụ nke nnụtị ka m wetara unu ọdụ unu ka ọ gịnị mere Chinwendu bikonu Nothing will ever tell me. I use my beginning to be Nothing December 1. And this girl from our house. Hey! December 1. December 1. Last year. My sister. Jesus. I spent 5 million. I'm so sick. From here, I'll go watch it. From here. Looks like we don't
She have been looking. We have been looking for her for a long time. But we thank God. Musada. Not 40. Not 40. Yeah, I don't see her today.